ọdịnala Igbo ekene m ụnụ. A sị nka chi tata bụ afọ fọtara ụnụ ihe ọma, ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị na anyị ga-azụ ka ahịa, anyị ama na ka ahịa. Anyị ga-edu ude, anyị gbuo n'ihu anyị bute mma, anyị gbuo n'azụ anyị bute mma, anyị gbuo n'aka nri anyị bute mma, anyị gbuo n'aka ekpe anyị bute mma. A sị m ajọ mmadụ na-achụ anyị, ọnwụ na-egbu ajọ mmadụ gbuo onye ọnwụ ise. A sị m ajọ mmụọ na-achụ anyị, ọnwụ na-egbu ajọ mmụọ gbuo mmụọ ahụ ise. Etu ahụ kwurie ka ọ dị. Aka m bụkwa onye nke gị, Ugochi Tubelu n'Oraifite, nwa Adama. Anyị na-agbụ arụ n'Oraifite. Adama dị na ogbe Ezumere Oraifite. Ihe m na-achọ ịkọwa bụ n'ụbọchị taa bụ ihe kwesịrị ị ga-eme. Nke mbụgolu, a sịrị na onye ajụjụ anaghị efu ụzọ, ọkwa eziokwu. Ihe ị ga-izi ebu ụzọ mee n'ịbụ onye ọdịnala, ma ọ na-enọkọtalụ nsogbu dị iche iche na-abịa na ndụ. Ị maghị na ọ gị si aka nne ma ọ gị si aka ekpe. Agbacha ka elefant erie ka ọkụkọ. Nwanne, ihe izu ị ga-ebu ụzọ mee bụ ka ị jụọ ese, maka na onye amara ebe mmiri si bido maọbụ ya, anyị ama ebe ọ nọ wee kwụsị. Be wise enough. Ihe ị ga-izi ị ga-ebu ụzọ jụọ bụ jụgwere ese gbaa afa. Ekwuru m na-agwa ndị na-agba afa ibe m, ka anyị kaba n'ahụ ghara ibube ego ụzọ, ka ihe anyị ga-ebu n'obi bụrụgoro ịzọ ndụ ndị mmadụ. Ịgba afa should be 1,000 naira. Ordinary ịgba afa ndụ, yes. Afọ agụ nweziri ike bụrụ 2,000. Anyway, ọ ihe nna na mana ana m agwa ndị mmadụ na ọ dị mma etu anwa, na ihe dịgoro mkpa abụrụ ego. Ọhịa ịgwalụ afọ agwụ gị ka ọ naba ọ ya na. Ọ gị ihe present the case na reason why is the price should be down, ka ọ dị affordable, so that ka ndị mmadụ nwee ike na-akọnsọtụ afa easier. O nwere onye ya enwe mkpa, ịkpọrọ ya afa ego ọ narị ya. Ihe m na-achọ ịkọwa bụ na ọ bụgoro ịjụ ese ka m na-agwazigo onye ọma na-ege ntị, ka ị na-agba afa. Onye na-agba afa adịghị ejehie ụzọ. A na-agba afa, ị na-agba uche. Mana nke m ka m na-achọ ịgwa gị, bifo onye ọbụla arụ ọrụ gị ọrụ, bifo onye ọbụla arụ ọrụ gị ọrụ, ana m adụghị ndụmọdụ, buru ụzọ gbaa afa. Mara onye nọrọ gị ụwa. Oke, ọ bụrụ na ihe anyị jiri ego iji agba afa agụ ka ị mara onye nọrọ gị ụwa, buru ụzọ gbaa mbọ kpọtuo chi gị ka gị na chi gị rikọọ. Ị nwere ike ịkpọtụ chi gị, chi onye ụwa m. Ana m akpọtụ gị n'ụbọchị taa ka mụ na gị rikọọ. Imeti ya ọfụma, ị mara ụbọchị afịa mụrụ gị n'ala Igbo. Ọ dị very important, maka na ụbọchị ahụ ka ị nwere the highest energy, spiritual energy vibration to enter the world. Therefore, that day we are there, debe ya asọ, no sense. Were ụbọchị ahụ na-ayọ chi gị, si ya na mkpa m mere m ya. Chi m, gosi m onwe gị. Kpọtuo chi gị ka gị na-erikọ. Ọ bụ na chi gị na chi gị rikọ chi, maka na chi bụ ụzọ. Ihe ọbụla ị na-alụ, ọ bụrụ na gị na chi gị erikọbeghị, o nwere ike ma ị rụcha anya bụ ọrụ ma ya gana, maka na chi gị bụrụ ụzọ. Ihe ndị ọzọ a na-alụsi ọ na-aga. Ọ bụrụgoro na ị chọrọ ịrụ ọrụ mmiri, bụ ụzọ kpọtuo chi gị ka gị na chi gị kwụrụ, ka chi gị wee so gị wee jee rụọ ọrụ mmiri ahụ ka ọ gazie. Na-ajụ ese ka ị mata chi gị na chi bụ ụzọ.
ịmatazie chi gị anwa chi gị enyere gị aka iwee pụta ihe. Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ịmata chi gị gị na chi gị rikọọ, ihe ndị ọzọ dịzi iwu mkpa gị aga m enyere gị aka gwa gị etu ị ga-esi wee mie. Ọ bụrụ na agbasịa afa, o nwere ụfọdụ ihe bụ ihe ọ ga-abụ na ọjị ka iyi egoro, ezigbo dibịa gwa gị ihe ị ga-eme nwere onwe gị. Ụfọdụ nwere ike ịbụ na ọsa akwa ọkụkọ Igbo ka iyi egoro wee kwubie okwu iwe nwere onwe gị. Ụfọdụ wụ minor things ị ga-eme, mana nke mbụ na ị ga-akpọtugoro chi gị, kpọtuo chi gị na chi gị kwụrụ. Ị na-alụzi ụmụ ihe ndị ọzọ anwa chi gị a na-agbaso gị, ịkpọkụzie mmụọ oku, mmụọ eso gị, maka na onye amara ochie ma onye na chi ya erikọrọ dịka ngwụrọ. Onye amara onwe, onye spiritual life ya adịbara activated, activate and energize your spiritual life. Imezie nke a, agwara m gị na onye ọdịnala ọbụla nwere ike perform 70% of ordinary challenge your problem on your by yourself without dibia. Ị ghọtara ihe m na-ekwu? Mana chi gị ga-ebugoro ụzọ dịgoro activated. Daalụ. Ị na-anya ya afụ ma WhatsApp nọmba were ma ị na-ekwagharị ọbụla sendere m message ka nyere gị aka. Nke abụọ, ifu vidio anyị a, like ya, share ya among your friends, subscribe to our YouTube channels so that ka ị na-enweta our message anyị na-akụzi maka ọdịnala Igbo kwa ụbọchị. Ya gazie n'ọfọ.